and this every is Sebia. I saw no no. Near the corner of the one. I can a chineke. No preacher, who was the time. Who was the time for preacher? Who was the time? The weather is clement. I want that day to go around. All are very mild, cool and gentle because of getting chineke no na ekike anyị. Eze bisi afọ chilo omenga afranya ya na ugeze ya. Hey! Adịrị adị a na-ahụ ọkụ. Ọ dị egwu. Agwọ na-agụ elu nna ya n'ahịa. Mmiri gba nga ọ na-agba ọbịa nga ọ na-adọ ya adọrọ. Hey! Ọ dị egwu. Ụbọchị ite. Omenka afọ n'anya. Anyị na-anabata gị. Ekele ndị na-achị. Ọ dịghị izi. Asị m kpọọ ifo. Finally, God has granted it to you. And thank God. Yes. I am the Prime Minister. MCC and Angwa. Ubadete. Ukate parane sinumi. Oh, ya kanji. Eso. Ugwende wine.